We are listening to you, okay?
Thank you.
that you died for me. My heart leaps for joy, for there's none like you. And so I will give thee all I have. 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 I have given all I have. There was a time in life when I thought all was lost. Lord, I am a living testimony of your love. You changed my story of woes to joy. Lord, I am a living testimony of your love. And so I will give thee all I have. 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 I have given all I Many cannot hear. I am blessed with this glory be to God. Many have no hope. I am blessed with this glory be to God. And so I will give thee all I have. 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 I have given all I have. I will tell this story to my neighbors. I will tell this story to all my friends. I will sing for you. I will praise your name. I will dance for you, for there's none like you. And so I will give thee all I have. I will give thee all I have. Nakundewo, No, olotede, I don't want to I the massa. Mpaduko, but I am again on you. Huh?
Gwatanya aha gị. From Mbala. Aha gị. Amamgo Agowa Alphonsus Ono. Onye ole kwen? Onye ụmụ okeriri ụmụloji ụmụ okeriri Ihitte. Ndewo. N'ụbọchị taa anyị ahụ na-atụ ihe si eme ebe ọ ala agbagharagara adịsi ihe na-awụsị. Enwe ike ịgbata anyị ihe mere taa eji esi ihe ndị a ile. Onye amụrụ ije alụrụ ọgụ nwaanyị. Amụrụ ije nne m mgbaji ọsọ ejeje ebe kawa trọta ji kwuba ọkụkọ bekee. Hafla nkwọ ọgwụ n'ime awa nne m. Ha ehila dị alụlọ ya ụlọdụ mee m mụọ ya n'ọkwụ dede. Tupu eje gbọta ngaji jiri ọma ya adịghị anya. Nwa afọ afọ. N'ụbọchị taa anyị chọpụtara na ụmụ gị na ụmụ gị chọrọ imere gị olile ndụ. Akwụghị na ha mkpue. Olee otu obi si dịrị gị maka ụmụ gị na ụmụ gị mere gị taa? Chineke rụrụ ọrụ ma nọdụ taa dị onye kwere saa Alphonsus ọnụ gara ịnọdụ taa. Obi dị mma dịfe oke na ụmụ m mere nke a. Olee kwe n'ihe nwere ikwu maka ahụ emere taa? Olee ihe nwere ikwu? Ọgwụ nwaanyị alụ. Aka m ihe nwere ikwu na mmemme a emere n'ụbọchị taa. Mmemme mere gị n'ụbọchị taa. Ọgwụ nwaanyị. Alụrụ ọgwụ nwaanyị. Jesus! Onye ọla ebube! Ọ surprise one ugbo! You are the
is a sacramental religion, making you a covenant of blessing that our Father has blessed. So, in the end, we will be there and the other power, Namo, Amado, Pan, I should go Mbawo, sitting in that life, all who do that subject. Don't get yourself involved. The church is made up of saints and sinners. And all the moka Kahiji Guru to Mune Chineke Bunani. Yama, the Kahiji Guru to listen over. Are we able to hear? They are in Soka. Manasim, this is not the Tenu. Can you do because here the leaders, they can do it to PC. I didn't know one night, can it go to all the children that I can this is the detail. King and the King and the Buddha, who you with that, or their mamma can mother. Knows only Ichie. If I don't mother, my cancer for that preacher. Okay, if I gave you in any way. All the other side of our war. True. What Bakakaru, it's an unnight for very Mary. More than I just of peace. Was it a young son? Go down the line, Medina. All one day, Soya, no Masoya, how many of us are losing the baby? Or do you know how long they have for her? Yama, if you hear a mamma, you know. Okay, age around this. Kahina, every Yama, Yama, High Sosa. Chubuna, never Capano, only for you. Kaoma, inside. We have got like who can get a television or young is Mao. Even for them, Nemo, they can take a surgery or whatever. Kana, we have a real car. You will tell you, it's a magic idea for you, Sinaway. Come on, so you will know, it's a young. Now, you need to get it near Mecca. With the woman, na one so. Direct no, that's why direct food the first. Oh, I got food. You gave me participate. I gave you no, I gave you Guru is a point of covenant and blessings, the lady of God. Oh, Maria, my son, I got a Ichie. Namian, Mana, because what was the Dana? Oh, I give all you, oh, I give you also. I'm not sure my own so my God, Jamshina is 9 million. Corona Yamagi, this leader, need to go on one again. Demon Kagi, can you move to me and this software will be? Can you do
ihe ọzọ ka ị site na ndụ ị ga-ebi site n'ụmụ gị bie ndụ a ga-eji ojudo na na-eteligwe n'aha nna na nwa ugbuasi ama m oge akara aka gị egwu maka ekwenye na famili dị ka mmadụ ugbu a kwara ga-agagwa anyị ndị ọzọ uru n'ala a ga-ekwu ahụ soda ma ụmụ ya adịghị aka akpọrọ equivalent of law ya gwa ihe anyị bute n'ọta bụ ihe ịchụ aja ya wee uga ya Chineke ihe anyị na-agwa Chineke uru anyị Hotel yes, only Chineke mere ebere ka emere ebere. Onye chebule sayensị oge na chọọchị ya. Onye ọkpakọ nke acha ga-eji ngozi Chineke. Asị gị onye dị sisa na ga-eji ebe iwu na ọkara izu na ọrịa na iwu na ezinụlọ. Kwaya chọta n'okwe dị mma ọ na-esi sonye n'ọkpụrụ iti ga-eghe ejewe ewere na onwe na-eti ihe anyị eche onye na-abịa kwubi obodo ọgwụgwọ kwaya si ya na-eso osi ya ka nta mụrụ oto ụmụ ndị ụmụ ahụhụ ọ maka onye ọwara mụ na Thank you.
제사 저녁에 가서 원인은 왜
Praise the Lord. Hallelujah. And I make it Chineke. Makinya Majofa. Okay. Rutere is no longer Ichie apostles. I go on. And I make it Zoreba. Nikikere Goyam. Ichie will push it on no case in over. Untitled Chapter and must say, don't remove my Pereva, don't look at you, my children can wisdom, the guy King Solomon, you were at the time. Okay, don't remember, necessary bata, and make a rule. They also find those I know a lot of that would be here. I'm an Mbaise. I will my phone. I will Damia. I will police here. Now will not run under your normal. I will find noise makers. We don't make noise. So we are not going to stand here now to tell you we're going to beat this or we're going to do that for you. We are not going to do that. But when we go home, we think of what we're going to do for Ihitte, and then you will see us by surprise. We always do surprise. Thank you very much. Oh, okay.
ano ta microphone na kwe. I'm telling you. So now my own one is from home. I didn't do one before. So now one is from home. So now I know like something years. Hey, I'm not going to go to the you. I tell them I'm going to go to me that place. Hey, I'm going to make it go down home. No, you go Nigeria everywhere. I'm going to have. Now I know like something years. Now I get a judge 100,000. Thank you.
Thank you.
Adago
Kulipe, Karim Monset, Anye Meriele, Yawali Mani Rosa.
Hey,
Come on,
we have Honorable Eche Mba, God has promoted him and God has lifted him. He came for the first time, got to raise his hand for an elected position, and God did not even ask him to stand from chairman local. Our dear brother, Honorable Eche Mba is here with us. With me here is Chief Silva Alugam. He will tell you why he's here. My brother, you are welcome. I'm Chief Silva Alugam. This is one from Gazette. I'm the Superintendent of Immigration. I'm the chief was a Zonal Headquarters. I'm here in representation of my institute. I'm supposed to be here because he told me that it's a kind of basic. That because of the meeting he had with Rivers State and the expatriates in Rivers, I'm supposed to be there. He has promised that I should come and represent him at short. It is the royal prince of Ihitte. It is the son of Iche Ezinihitte Mbaise, and the glory of God. The young man you are seeing here, my father used to say that as in 23, he says, as tall as it is, is as tall as it is down. It is all the world. Royal Prince, Prince Emeka Anyanwu. Peter Oyeweyo. No, took the chief executive title 2000. I was given chief executive title by His Royal Highness Ezeli Oleleke, Oleleke the second of Abala. As long as 1997. All my classmates. I told you was following me behind. He's just a little behind me. So you're
This one, Ichie. The opposition of this Ezinihitte. Ihitte Mbaise. And younger brother to let Bishop, the man I called Seth when he was alive. I know he sent to heaven. The only bishop I called Seth. Is the brother to let Bishop Ichie. The man that built the Ayana Cathedral. So he's the brother. Working hand in hand, closely with the God. And when God sent him on errand, he comes to meet his plan, tell him she gets from God and tell him what God said. I can't even remember our title is even, all I know is mother. The owner, that one I know. That one is enough. The owner, That one is enough. the mother, Yeah. the Catholic. Mother General. I'm losing my voice. Anyway, my name is Ichie. I'm loyal. I'm very loyal. My brother, my friend, and my high chief. Chief Mbodopara, the senior brother, the most elder brother of the Ichie Opera, Hilary Opera, and just left together, The wife is a controller of prisons. See, he's a senior brother. At the same time, I will have to introduce the people after God. Because they can go to Eku hotel membership. I have my, you can see where you occupy. You see where you occupy. It's my elder brother, my maternal uncle, and Nze Ekparo. In where we belong in the club, in Ilorin. Hallelujah. He's our president general. And their honor, sir. I'm not serious. I'm sorry, I'm very worried with you. President. Romans. That's known as Rogers, not Rogers. So,
I'm number one, I'm number two, I'm number three. Uncle one more bill. I wanna go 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 one more bill. Uncle one, you follow me. Oga Prince, Uncle one and his Eche cultural band of Africa. Yali engineer, imagine recording studio. Get on a leg with peace. I've been in a backyard. I've been in a backyard. See my dog, I'm not about to why you for the DJ, my show. For the DJ, my bed, for the DJ, my watch, Malaka. I told the why you did the I told the business in my I don't know why you're so late. I don't know why you're so late, man. This is the way the man I live state. Not the way I live state. And I put you on and I put you to I'm not going to like before my now. I'm the million before my now. So, mama,
ọsọ ọrụ ka onye bụrụ ọjọ anyị na-anụ ya bụ ị ga-abụ ya ọbịa otu ọnụ eme nka na anyị bịara bịafere azụ anyị anabatagwa ndị anabata ọrịa ahụ nri ọ gara ikpe ekpere n'ọbịa nwaanyị bịara ụgwọ ọma anyị na-akpọku Chineke si nwa mere ụmụ a na-arịọ Chineke maka ngọzi ọ gọziri gọzie nna ha nọdụ anyị si nwa ya mepere ụmụ anyị niile otu Chukwu mepee ebere ka anyị niile ka nka kakaja nna Igbo anyị si Chukwu okike nwanyị dị iji bi ogologo ndụ ya akọdịla anyị ezi ahụike ya akọla anyị ezi ọmụmụ ya akọla anyị ezi akụ ya akọla anyị ezi ụba ya akọla anyị anyị na-akpọku nna si ya buku anyị jirela anyị zute mmadụ ọma anyị zute mmụọ ọma anyị zute mmụọ ọma mmụọ ọjọọ mmadụ ọjọọ nwa ọjọọ ha nwụ n'anya ụkwụ anyị ji gaa njem ka anyị ga-eji ala ọkụ ya mma anyị abịa kpọkụ obere iji eruelela njedebe Chineke gọzie eji ya na-eru otu ya mee ka ọwụkwa ahụma ka anyị ga-eme akụkụ ya akụkụ ọjọọ anya anọdụrụ onye jikwere ihe ọma bịa nga ya ihe ọma zuru eke ya ma ya lọọla onye ji ka ọjọọ bịa nwa ọjọọ niile nọ n'ala ihere ya ga-asọrọ ihe la anyị ayọrọ m ndị a site n'aha Kraịst onye nwe Good evening. Good evening, my brother. Hello, Tede. I don't mind the Ọ dị ka mma biko ga-amasị ọha na eze na ndị na-ele anyị ka egwu anyị aha gị na onye ewu. Aha m bụ Chief Mrs. Antonia Mbaise. Ada bụ one of ụmụnne atọ Autonomous Community. Ndewo. N'ụbọchị taa ọ ga-amasị ndị na-ele anyị ka egwu anyị kpọmkwem site na-akpọtụ n'ezinụlọ ebe a mụrụ gị. Ihe na-akpọtụ taa bụ na nna anyị bụ Alifọchis abụọ ọnụ eze abụ one of ụmụ obodo agụ na-eche mba one of Ihitte nwoke kara aka nwoke dụrụla agha dị egwu na ndụ ya mfesi ile so many things akpụrụ onye na nwoke o ruolu taa ụmụ ya niile eche na nsele ha nwere ike imeri iji gosi ọdịmma ya igosi ihe ọma mere anyị na ndụ influence anyị usoro na otu o siri duo anyị dịka nna anyị abịa ụmụ ya decide ya na anyị ga-akpa ya na ndụ ka o were anya ya nwụta na ụmụ ya hụrụ ya n'anya so ka ọ na-akpọta taa na anyị meghere ha na-akpọ Orilandụ n'ọkwaleli akpụ ya ọ nyere ma ụmụ
Ndewo. Thank you. Dịka unu na-emere mpapụ na ihe a, olee otu obi sidere gị maka ụbọchị taa? Nwanne m ụbọchị keta amam ka gasị na obi na-atọ m ụtọ nke ukwuu. Obi na-atọ m ụtọ nnukwu maka ihe anyị na-eme. Okay. Enwere ndị nwere ikele ndị nyere aka ịhụ na ụbọchị taa gara nke ọma? Ya, enwere m ọtụtụ mba ikele a na-ekele ezi ndị nwe na-esobaazụ onye nyere m ikikere isi ala bekee bịawa Naijiria bịa ime ihe a. Na-ekele Ezugo nke nọkwara ala bekee nke nyere m aka ndị sponsor my coming back here for either word of encouragement or financially. Were ebe adịkwa ebe a na-ekele nwanne nwoke Igwe Ihitte na-ekelekwa ụmụnne m ndị nwaanyị Augustina Ugochukwu Agotugo one of Amobara na-ekele Chinyere Ezere ha prophetess na-ekele nwanne m nwaanyị bụ okele nwụ Ọsụlụ Ugochukwu onye gara m ahịa zụọrọ m ihe niile na ka a na-akpọ Mrs. Olivia Chinonye Hyacinth Nwachukwu onye both financially word of encouragement and everything who is supporting me and backing me up for this occasion. At the same time, I'm greeting every member of my father's compound, every member of my family, and some friends that came here to help us. Mostly Bruno Dennis, my other friend from Delta, Mr. Nelson, so many other people. I have to mention that few, like my in-law, Pastor Nwachukwu, Romanus Ezere, Anthony Ugochukwu, and every member of Ezugo's compound and family, his son Udodori, who undertake the renovation of the buildings, and his younger brother, every member of my father's company to have it shot. Tindewo. Thank you. Ehuna na ụbọchị taa gawa nke ọma. Yeah. Ọkwa Chineke mere. Onwere kwekere nwere Chineke n'ụbọchị taa. Oh yeah. Ekele Chineke, God is a wonderful and awesome God. Ekele m ya ka o si duo mmesha ala bekee due atụmatụ ọlọdụ ụgbọ niile mgbara maka emchiri ala bekee gbara fụta na Cairo, Egypt, maka esi Egypt gbarute na Lagos, maka esi Lagos gbarute n'ụwa. Chineke duchara m nke ọma nwe ihe mberede ọbụla bịara anyị. Anyị ruokwe rute awa m na-agagharịkwa n'okporo ụzọ ebe m na-eji moto na-ego ihe ndị anyị ji eme ihe a. Chineke emejekwere m ma ndị mkpọgha m n'ụgbọala wee butere nwe nsogbu ọbụla ruokwara ụbọchị nke taa anyị mere ihe a. Onweghị onye bịara ibe ma ụmụ lọga nwere ihe mberede ọbụla. Ejikọba aka ahụ na-ekele Chineke si mgbe onye ọbụla bịara ibe ma ụmụnne m ma ndị ikwu ibe bịara anyị mgbe ha ga-ala ka jise Chineke jilaga ha bido ka ghara inwewe mkpafọ ọbụla n'isi onye ọbụla n'aha Jisọs Kraịst onye nwanyị. Chief gbalịala anyị na-ekele Chineke n'isi gị n'ihi mgbalị niile gbalịla ịhụ na mee mere mpa gị ihe nna gị ihe Orlando a anya onye nwa gọzie gị ụmụnne gị n'aha Jizọs. Ebe olu jiri ahụ eji mee ihe agaghị akọ na akpa unu n'aha Jizọs. Ndewo.
Dumaya,